Ndị be anyị, abụ m Amalinze Jere n'Ije Amalinze Jere na Nigeria. N'ihi welite ihe asụsụ Igbo, ike na-agwụ m na ihe nna ahụ ga dị egwu maka na ọtụtụ ebe m gara, ebe na ugbu a bụ Shoprite Enugu, ndị na-ere nri ndị a unu hụrụ ebe a ebe dum a m gosichara unu bụ ebe a na-ere nri. Ụmụaka Igbo juru ebe a na-ere nri. Nke kacha egbu m mmụọ bụ na onye nsoro Igbo ya asaa m na bekee, nsụkwa Igbo ya asaa m na bekee. Chinka. Gịnị bụ ife a? Nke ọzọ dị n'ebe a. Anọ dị ya? Tinye ya, tinye kwụsị maka ya. Asị unu na-asụ n'Igbo? Can't speak Igbo, sorry. Onye ọbụla ibe ahụ. Njikwanụ ha sị ya, kedụkwana ihe kpatara na unu adịghị asụ Igbo? Ha dum na-asị na ha etoghị n'ala Igbo, na ha amaghị asụ Igbo. Amaghị asụ Igbo? Ị na-amụ Igbo abụ? Amụrụ gị ebe? Ọkụ mana ihe ahụ ihe ne? Onwe Yoruba na ngapa asụ Igbo Yoruba? Onwe Hausa na amaghị asụ Hausa? Onye ọbụla njụrụ ya sị na amụrụ ya na amụrụ ebe ole ebe amụrụ m? Ole ebe amụrụ m? Owere. Ọgwụla. Abụ ihe a. Ihe ahụ na-eme adịghị mma. Gịnị bụ na-akpọ ike na-asụ bekee? Ọkwa nna asụ Igbo ị na-anụ ihe nna asụ? Kwasị mgbe ole restaurant ka ngawa ole ebe ọ nọ? Ike ka agwụla m. Ndewo. Na ndị be anyị, kedu na ebe unu chere na asụsụ Igbo ga-aga? Ike gwụrụ. Ana m agbalị ka m ga-agbalị, mana ọgịnị bụ nsogbu anyị? Ọgịnị mere unu bụ ụmụaka ugbu a adịghị achọ ka ịsụ Igbo? Kedu obodo ị nọ ha? Ala Igbo. Ya nchọrọ ma ala Igbo, onye Igbo sọrọ gị Igbo, ị na-aza ya na bekee. Ọtụtụ ndị mmadụ na-eme etu, ọtụtụ ndị otu gị na-eme etu a. Unu chọrọ ka asụsụ Igbo laa? Ihe ahụ na-eme asụsụ Igbo ga-efuo. Ndị mba ọzọ pụta ha na-asụ nke ha. Ndị ọdịda anyanwụ ndị Yoruba na-asụ Yoruba, ndị Hausa na-asụ Hausa. Etu ọmịrịkịtị ọtụtụ ndị ọzọ na-asụ. Ọ bụrụ na nsoro gị bekee ịza na bekee, nsogbu agaghị adị. Mana ọ bụrụ na nsoro gị Igbo ewuru onye Igbo, gịnị kpataziri onye agha asụ Igbo? Ụfọdụ sịrị na o sighị ha n'aka. Ngwa geenụ ntị ihe onye nke a kwuru. Onye ka o si n'aka? Ele ka nka siri osi n'ụlọ. Ndị anaghị na-abịa agwa anyị na-asụ Igbo too much ọsọ ha ga-asị na onye na-amụta na skuul na-anụ anyị English n'ọnụ. Anyị na-asụ Igbo too much. Anyị rụkwa n'ụlọ akwụkwọ, the teacher ga na-asị enye vernacular nwe Igbo ahụ, you pay 200 or 100 naira, something like that. They make a punishment. So yeah, means more I answer English. So as we are speaking that English frequently, I am man ya. Omaraga ho. No, ya man ngesekwu ihe ayo. Ino obodo Igbo. Bekee na-asụ akarịa asụsụ Igbo ebe ala nna gị. Asụsụ Igbo fuo, ọ ga-adị gị mma? Ị na-ele anyị nwe ezinụlọ, ịlụ nwaanyị nwere ezinụlọ. Imegide etu ọ bụ na enughị Igbo, ịmụ nwa ga-asụ Igbo, ọ ga-asụ Igbo. Ya bụzi na asụsụ Igbo efuola ncha. Unu ga-agba mbọ nna o. Kedu aha gị? Adịm Chinobi. Lekọta ọmalịcha Igbo ị nwere. Adịm Chinobi. Ndị be anyị, ihe nke a dị ọmịiko. Kedu ebe a ga-esi bido? Ọtụtụ ndị nne na nna ka nna ahụ na-asị ụmụaka ha asụkwala Igbo. Lezie n'ihe anyị na-ahụ. Nke a bụghị na nọ Lagos, nke a bụ n'ala Igbo, Enugu. Biko unu ga-agba mbọ ka unu na-ewulite asụsụ Igbo. Ọtụtụ ndị m jụrụ na-eme ụdị omume a.
asị na ha anaghị anụ Igbo. Nke a bụrụ ihe mwute. Ọ bụ ihe mwute. Ọ bịa ka egosi m ebe nna ga. Ị ga-ekwe m nkwa na ị ga-ebido na-asụ Igbo. Ndewo. Ndị be anyị, aka n'anya gbakwanụ. Ọkwa unu nụrụ ihe nwa okorobịa kwuru. Biko, kedu ihe ị nwere ike ikwu? Nke a ọ bụ ihe mere eme? Biko, hapụrụ m ozi maka na achọrọ m ka anyị dum tinyekọta aka ka anyị kwere gbochie nnukwu nsogbu a na-adakwasị anyị nke anyị na-amaghị gbasara asụsụ Igbo. Daalụnụ ndị be anyị. Abụ m Amalinze Jere.